Father. Take care.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 31 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu sọpụrụ Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ya niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma nke izu ụka ọfụ n'ụwa na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị, na-ayọkwa n'ụzọ pụrụ iche ka izu ụka ọfụ n'ụwa mara anyị niile na mma n'afa Jizọs Kraịst Onyenwe anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ezinụlọ ndị Charismatic Group na-erunye masị ya n'ụzọ pụrụ iche maka Norbert Aneke na niile rapụgoro ụwa. Ezinụlọ Ime Okeke na-erunyekwazi masị n'ụwa maka ezumike mkpụrụ obi Ime Okeke. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
otu nwa nke Chineke mụrụ, ose bụ Nwachukwu, nwa tụrụ Chukwu, nwa nke nna ya. Chineke pụrụ ime ihe niile, onye dị ebere, site n'enyemaka gị ka ndị kwere na gị na-efe gị n'ụzọ kwesịrị ekwesị n'otito, biko mee ka anyị ghara imejọ gị n'ụzọ ọbụla oge anyị na-agba ọsọ nkwa ahụ i kwere anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Malaka. Onye nwe anyị nke igwe ndị agha kwuru sị, abụ m eze dị ebube, mba dum na-atụrụ aha ya egwu. Onye nwe anyị nke igwe ndị agha kwuru sị, ọ bụ na ebughị ya n'obi ịkwụnyere aha m ugwu, aga m agbụpụ gị n'ọnụ, aga m atụgharị ngọzi gị ka ọ ghọọ abụmọnụ. N'ezie, abụọla m ya rịị ọnụ, ebe ọ bụ na ibughị ya n'obi. Ị ga-apụ n'okporo ụzọ ahụ bịakwa kụziere ọtụtụ mmadụ ka ha soro gị dapụ. Onye nwe anyị nke igwe ndị agha kwuru sị, ị merụọla ọgbụgba ndụ Livayị, n'ihi ya emeela m rịị ka ị ghọọ ihe nkọcha na ihe na-asọ oyi n'ihu mmadụ dum. Ebe ọ bụ na ị jụrụ ịga n'okporo ụzọ m, bịakwa nwee onye idoghara n'ikpebi ikpe, ọ bụ na ọ bụghị sọ otu nna ka anyị dum nwere? Ọ bụ na ọ bụghị sọ otu Chineke ahụ kere anyị niile? Ọ bụkwanụ gịnị kpatara onye ọbụla ji aghọgbu ibe ya, bịakwa na-emerụ ọgbụgba ndụ nna nna anyị ha? Okwu konsebuwa Onye nwe anyị, chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị.
chekwaba mkpụrụ obi m n'udo n'ime gị. Mkpụrụ obi m n'udo onye nwe anyị, nganga adịghị m n'obi, anyị koro gị n'elu, anaghị m eme okomoko, anaghị m ekonye aka m n'ebe karịrị m ogo. Chekwaba mkpụrụ obi n'udo n'ime gị. Kama ihe ndị ya, obi dara m jụụ, bịakwa nọrọ jụụ ka nwa jụrụ arọ ọhụrụ. Anọ m ka nwa jụrụ arọ ọhụrụ nke nne ya kụ n'aka. Israel, tụkwasị obi n'onye nwe anyị, ma ugbu a ma mgbe ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Tesalonika. Mgbe anyị nọ n'ebe unu, anyị jiri nwayọọ nọrọ ka nne na-elekọta ụmụ ya. Anya anyị jiri lekọta unu na ụdị anyị jiri chekwaba unu bụ nke na anyị hụtakwara unu n'anya, ruo nke na ọ bụghị so na agụrụ anyị agụụ inyefe unu ozi ọma ahụ n'aka, kama ọ gụkwuru anyị agụụ iwere ndụ anyị niile nyekwuo unu. Ụmụnna m, ka m chetakwara unu ọzọ otu anyị si rụgbuo onwe anyị n'ọrụ, nọrọ na ndọlị abalị na ehihie, ka anyị ghara iburu onye ọbụla n'ime unu ibu arụ mgbe anyị na-ekwusara unu ozi ọma Chineke. Ihe ọzọ kpatara anyị ji enye Chineke ekele ugboro ugboro maka unu bụ na mgbe unu nụrụ ozi Chineke anyị butere unu anabataghị ya ka akụkọ mmadụ chepụtara n'obi ya, kama unu nabatara ya na ọ bụ ozi Chineke n'ezie. Ọ gbanwere ndụ unu bụ ndị kwere ekwe. Okwu nke seburu ụwa.
Onyenwe anyị kwuru sị, abụ m ụzọ, eziokwu na ndụ. O nweghị onye ọbụla ga-abịakwute nna ewepụ ma o si n'aka m. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara igwe mmadụ na ụmụazụ ya sị, ndị ode akwụkwọ na ndị Farisii anọchiela n'oche Moses. Meenụ ihe ọbụla ha gwara unu mee. Tọọnụ ntị n'ala n'ihe ọbụla ha na-ekwu, mana unu esokwala ha eme ihe ha na-eme, maka na ha adịghị eme ihe ha na-ekwusa. Ha na-ekekọ ibu dị arọ a ga-ebo ndị mmadụ, ma ha agaghị ekwe ka otu mkpịsị aka ha metụ ya, ma ọ fọkwa ibulite ya elu. Mba, ọ gbasaghị ha ma ọlị. Ihe dum ha na-eme bụ ka e wee too ha. Ihe dị ka ikputu ọbasara akwụkwọ edere iwu 60 na ịgbara ya n'aka n'iyi ogologo uwe. Ha na-achọ ịnọ n'isi oche ebe ọbụla akpọrọ oriri, na ịnọ n'oche ihu ebe ọbụla ezukọrọ n'ekpere. Ha na-achọ ka a na-egbuchapụrụ ha n'ụzọ pụrụ iche n'ime ahịa, ka ndị mmadụ na-akpọ ha nna anyị ukwu. Unu ekwela ka a na-akpọ unu nna anyị ukwu, ebe unu nwere otu nna ukwu. Unu niile bụ ụmụnne. Unu akpọkwala onye ọbụla n'ụwa nna, ebe ọ bụ na unu nwere sọ otu nna, onye bi n'eluigwe. Unu ekwela ka a kpọọ unu ndị nkụzi, n'ihi na unu nwere so otu onye nkụzi, onye bụ Kristi. Onye kacha ibe ya n'etiti unu ga-abụrịrị odibo unu. Onye bugo onwe ya elu, ebuda ya, ma onye budatara onwe ya ala ka a ga-ebuga elu. Oziọma nke Osebụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike. Sọrịnụ na anya nke abụọ elutego m ebe a wee cheta ya. Nchọbazia nke m na-etinye na moto afọrọ bịa.
nche na okorobịa ka dị m n'anya, amụrụ m na agadi abịagori nne. O kwere omume mana ọ ga-adịcha mma. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị mere m, ihe mmadụ apụghị mere m. Ọnwụ ọ nwụrụ n'obe, ọnwụ ọ nwụrụ n'obe, ihe mmadụ apụghị mere m. O meworo ihe nna m apụghị mere m. O meworo gị ahụ, o meworo m ya, ihe mmadụ apụghị mere gị. O mewo ihe nna gị apụghị mere. O mewo ọnwụ ọ nwụrụ n'obe. O meworo m ya, ihe mmadụ apụghị mere m. O meworo ihe mmadụ apụghị mere m. O meworo m ya. Amen. Anyị na-ekene Chineke maka ọmalịcha ụbọchị tata. Chineke chọlụ ịlụtụ aka na ndị ụkọchukwu, ịma na kwa ụbọchị ọbụla abịa ụka, okwu Chineke na-agbasa agbasa. Ana ihe o ji agbasa bụ ma Okeke ma Okafọ, onye ọ na okwu eluigwe a ka a na-achọ. Na mmadụ bụ ụkọchukwu doesn't exonerate ihe a na-eme, maka na onye ọbụla ga na-agba nịga ka e wee nwee ike ịchọta ihe a na-achọ. Gịnị ka a na-achọ? Ibinyelu Chineke na-aṅụrị ebe n'ụwa ọzọ. Ọgwụkwana ihe a na-anụ ihe niile. Abịa tata egosi anyị ndị ụkọchukwu n'akwụkwọ nke Malakai, ọsịsị je gwakwa ha na ọmụ bụ Chineke kechara ihe niile. Na ịbụ ụkọchukwu doesn't make you God. Ka ịghọta ya aghọta, na ọmụ bụ gịnị? Chineke kechara ihe niile. Ụkọchukwu na agba ochie in the Old Testament is a big deal. And onye ọbụla bụ the high priest of the year nọ na nsogbu. Gịnị ka o ji nọ na nsogbu? Emegide oluo mgbe ekwesịrị ịbanye na the Holy of Holies. A na-abịa once in a year. Ọ bụrụ onye gbakọta ọgbabaga ebe ahụ edobelu ọgbụgba ndụ ha na Chineke. A na-abịa sọọsọ ofu ụbọchị n'ime afọ. Onye ọbụla bụ onye isi ụkọchukwu n'afọ ahụ bụ nyanwa ga-abịa. Enwekwalụ ndị ụkọchukwu ndị ọzọ gasị, ụmụ nkwụ, ihe dịka ụmụ ncheta n'akwụkwọ nsọ, Zakaraya and the rest of them. Enwelu ndị ụkọ, mana enwelu onye isi ụkọchukwu. Onye isi ụkọchukwu ahụ na-abanye ya once a year. Ana ọ banye ebe ahụ, ọ bụ na ndị mmadụ melụ mpụ hinne, onye ka a ga-ata afụ? Onye ahụ banye n'ime ebe a, Chineke lụọ kwụọ ihe ọ ga-akụ ya. Ana etu Chineke ga-esi wee bịa, Chineke kụchacha ya, ọ pụtazie ndị mmadụ na-asị, ndị mmadụ fụrụ ihe Chineke merie ha ma na there is fire in the mountain. Ọ bụkwa na nyanwa nyụrụ ihe na-esi nke aka njọ n'ime ebe ahụ. Den nke a bụ onye isi ụkọchukwu. Ị bịakwazịa na ndị ụkọchukwu ndị ọzọ gasị, ndị obere ụkọchukwu like nnukwu ụkọchukwu si kpọzie bishọp, enwezie ndị fada. Mmadụ dịka Zakaraya, mgbe every priest, because na ndị niile si na agbụrụ Aaron na-achụ aja.
They are the family of priests. So each of them will one day, in a year or in 2 years, ha ji achụ aja. Ọ mbọsị olu ihe dị ka Zakaraya nna John ka ọ balụ ka ya chụọ aja nke lurie mmụọ Chineke bịa si na-ekwe ihe a na-ezube n'isi gị. Zakaraya sị na kedu ihe na-akọ aka nnu ya na nke abịago. I said, for doubting the Spirit of God, akụchie ya ọnụ. Ọnụ a ka akụchichara ya, Zakaraya pụtazie ka ya gwa ndị mmadụ na efe adịghọ ka o kwuo okwu ọnụ ya mechie. So that is the priest of the Old Testament. Unu nekwa anya, unu afụ na in the story of the Good Samaritan, asị anyị na etitulu onye ahụ n'ụzọ o si Jerusalem na-eje Jericho, apụta onye ụkọchukwu fụ ya megịnị gafelu. Onye ọzọ fụkwara ya bụ onye Levi, fụ ya onye ọbala jụrụ arụ, fụ ya megịnị gafelu. Si ụzọ ọzọ sirokwu n'akụkụ ya na o si ebe o si ụzọ ọzọ megịnị gafelu. Asị kedu onye bịara zute onye ahụ? Asị nọ Samaritan. Asị kedu onye bụ onye agbata obi? Asị na onye Samaritan. Ịma na ekwuru ọ dịka ndị ụkọchukwu ọzọ ndị ọjọọ. Ndị ụkọchukwu ahụ den kedu ndị bụ Levi, ndị na-asa abụ n'ọlta, ndị na-agba odibo n'ọlta, etu ụmụaka ndị a niile nọ. Ihe mere ụkọchukwu ha ji gba ọsọ bụ na ụkọchukwu agba ochie ara afọ ọbala. Ọ fụrụ ọbala, ịma na ọ dịgo defiled, and ọ ga-ejekwa cleansing that will take 7 days for cleansing. Ha fụrụ ahịa sị, instead of me being defiled, which is not good, because ebe ọ bụ na enwere eto kama ị ga-arapụzi onye a ka ọbala gbagbuo ya, why not i save ya emechazi ime gịnị ijebe cleansing. Ọnọdụ ka fada na-eje kamas, ịpụta n'ụzọ fụ nwaanyị ime na-eme n'ime moto, nwaanyị tọrọ atọ, ọ na-anwụzi anwụ. Kama ị ga-eburu nwaanyị jebu n'ọgwụ ka azọpụta nwaanyị, fada na-agba ọsọ ka ya bịa megịnị ka ya bịa ka mas, maka na ndị ụka na-echie. Ndị ụka na-echie na onye na-anwụ anwụ kedu onye ka mba. Mana maka na asịgo na masị bụ 9 o'clock na ndị mmadụ ga-eche maka na a ga-enye ha olili nsọ, onye ụkọchukwu arapụ ezigbo ọlụ ọ ga-alụ na-eme ka ya dobe iwu. Mgbe Malakai nyere amụma anụnwa bụ mgbe ha si n'obodo Babylon natasị ọfụ, because they are big, they started doing things the way they want. Malakai wee bịa sị ha, na-ekwu na ihe Chukwu na-ekwu, rapụkwonu nnukwu ụlọ ahụ, ọkwụ Chineke bụ nnukwu, anyị niile na-achọ iru Chineke. Ọnya mere ịbịa na the gospel, ọ dịkwa ka ozi ọma o jekwara n'ofu akụkụ ahụ, o jelụtụ ndị Pharisee na ndị scribes. Ndị Pharisee, unu ma ha, they are people who relate with the government. They are the power of the Jewish people. Then ndị scribes bụ ndị ode akwụkwọ, they are the lawyers. Ha ma iwu Chineke ọfụma mali aka ndị na aka ekpe based on the Old Testament. Ndị Pharisees, maka na ha dị privileged, some of them na-akụzi na synagogue, some of them bụ top people in the Jewish world. Mana ihe eji ama nnukwu mmadụ bụ etu isi agụ akwụkwọ nsọ. So etu ndị Pharisees si eme bụ ha pụta ebe ndị mmadụ gbakọrọ etu ụlọ ha, eburu nnukwu Baịbụl, ga okwu nnukwu Baịbụl ajụrụ ebe. O bụrụ ofu n'isi, o bụrụ nke ọzọ na-abụ etu a. Ọ na-aga. So o bụrụ ofu n'isi, o bụrụ nke ọzọ na-abụ, then gị nwanne na onwe gị enwe ọnụ nke iji, enwekwa ihe ịma, enwekwa aka nne gị, ma ha aka ekpe gị, ife onye bụ ụdị akwụkwọ a gịnị ka ị ga-eme? Isi n'ọnya gbachukwu ya kwubezie na ị na-anụ. And then another thing ha na-eme, apart from ibu ụdị nnukwu akwụkwọ a, ha na-eyikwa efe ogologo.
na-eyi ofe nnukwu ogologo na-akpụ n'ala. Enwe ụdị ụmụ nwaanyị na-eyizi kịta ha ji aza ilo niile, nke ụmụ nwaanyị ji clean road. So ha kpụrụ ya etu a, efe a na-agazi, ha nwa na-aga ndị ọzọ niile, because they work with the government and ha nwere religious authority. Ndị ọzọ elibe ọnụ nri ụtụtụ were achọ igotebegodo efe size ị ga-achọ iwe na-achọ nke oversize. So ha elizie na-aga, ụjọ abịa ndị mmadụ n'ahụ. Jesu sị hapụkwụnụ ndị a na ọkwụ ndị wayo. And ihe ọzọ ha na-eme ndị mmadụ apart from wayo, ha zute gị maka na ha ma the law, ị marọ iwu, ha bịa sị gị na Chineke chọrọ ka ị na-ebu ọnụ 30 days. Ị na-fast 30 days. Ị na-fast 30 days, nyanwa na-eme gịnị? Nyanwa na-alacha aka, na-eriju afọ. Ọ bịakwa sị gị na ịtaịtị nke a, na ị ga-akwụ nke a, kwụọ nke a, kwụọ nke a, kwụọ nke a, kwụọ nke a. Ewezi ụjọ afajuo gị na-arụ, ịkwụkọtazi ụgwọ ya makwụzi nke iji iri nne nwee nke iji, nyanwa na onwe a na-eme gịnị? A na-eripụ afọ. Nya ka Jesu sị unu esokwa na ha. And not all over the place. The wave of Pentecostalism. The wave of Pentecostalism. All over the place. Because the whole effort is to put fear in people. Because fear is the beginning of weakness. I remember some years back, I think that should be 4 years or 4 or 5 years in this father. So my mom, whom I know, she can pray 3, 12, 3, 12, 6. But as the case may be, she became sick. She survived of cancer. But after that cancer surgery that she survived, and she never believed no more warehouse had you all over the place. Mana the problem bụ na ị nwetara onye ọbụla imere onye ọbụla na-eje ụka wagara enyi, ị ga-aba mgbe ebe dolo ọgwụ mama to nweta ofu enyi nwaanyị na-amị warehouse niile nọ n'ụwa. Ọ macha ebe ọ bụ, ọ ma brọda nke na-afụ ụzọ, maka ya na-eme ihe a na-achọ bụ gịnị? Onye na-afụ ụzọ. Ewegwakọta nwaanyị agwakọta nwaanyị a wee si believe na ọ ga-abụkwanụ maka na ụmụ ya alachabaghị aka ka ha jiri chụgharịa ya, na ka ha gbuzie ka o wee rapụ ịlacha aka ya. Ịmago enyi nwaanyị convince ya, my mom wee kwe. Ha wee jebe somewhere ebe a na-ekpe ekpere. Coincidentally, mkpọ ya na phone that day. Akpọzie m ya na phone, no ka noise motor and all that. Na-asị ebe ka ọ na-ejezi. Ọ sị m na enwelu na one street one n'Ọnịcha. Nsi ahụ street. Ọ sị m nsị gị nke a na-eme. Na-asị ka ya jee ihe a na-emezi ya karịa na onye nwanụsị ya. Nsị a asị si na-ejezi ebe nche ma ọnụ ụlọ ụka ka ọ na-eje. Ọ sị mba na enwelu one bro. Nsị a bụrụ gịnị ka ị na-eje? Ị na-eje hey, ama m ihe mmemme. Nsịkwanye ya eje na enwere ike ụbọchị ọzọ ma agwazi m jee. Nsị ngwa jebe na anụ m abịa. O jebe, anyị ejegide nsị I had to drive to that location. Nlute ebe a kpọọ ya na phone, nsị ngwa ya bịa. Ọ pụta, nsị gịnị ka ị na-eje, gịnị bụ your problem? In fact na this woman na-akọwagori ya anọ ya na nwaanyị ahụ iwe ebe ije ahụ na nwaanyị akọ. In fact na ya filuzi na enwe ndị na-eme ihe a, na enwe ihe nke a na kedu onye sizi etu ayọ ya afụbọkwa ihe nwa na ọya. Si oke, nsị ngwa ime ihe mee ka m gwa gị ihe ndị a ga-agwa gị. Na nke mbụ, na ọ ga-ebu ụzọ jugodi gị ajụjụ ka inye the background.
inyecha the background ka o wee mara ebe a ga-esi wee konye gị ụjọ n'arụ. So inyechara the background, then the next thing ọ ga-agwa gị bụ na ihe a na-eme gị bụ na be gị ka ọ dị. Ọ gwara gị na ọ na be gị ka ọ dị because ọ ga-enyere gị aka to believe. Maka ihe na-achụ gị kwesịrị isi na be gị, and ọ bụrụ na ọ gwa gị na ọ na be gị ka ọ dị, mgbe ahụ ị mara na ihe ji gị jisi gị ike maka ị natara anụ ụlọ ahụ, ihe a na-eme gị eme gịnị achụbakwa gị. Then nke ịtọ bụ na for you to be free, na a ga-abịa n'ụlọ ahụ mee gịnị tọpụ ihe ahụ ji gị. Nsị a kedu reason a ga-eji wee bịa n'ụlọ tọpụ ihe ji gị? Maka na before bịa tọpụ ya, ọ ga-eme fasting for 1 month, and ị ga-akwụ ụgwọ fasting ahụ. And I got transport from wherever a na-eme fasting ahụ to be gị, ị ga-akwụ ụgwọ ya. And ị ga-egokọta ngwongwo niile a ga-eji wee kpelụ gị ekpere ahụ, ị ga-akwụ ụgwọ ihe ahụ niile. So it will give them more money to come to your house. Nsị okay. Then nsị a ha kpezizie ha ga-ekpe iloduzie ego elodu because ị ga-efe that salvation has come to your house. Inye ha ego ha na. Nsị a then nke nọ nke ise bụ na ha ga-ebuzi ụzọ saịkị gbazie ka ha malụ ma ụmụ gị mba ha buru ụzọ saịkị ya gị ama m ị na-eriju afọ. Ọ bụ na akpa gị pụrụ mpu dị na saizi ụmụ gị ka ama ma enwego ndị totago ọnụ. Ọ bụ na enwe ndị bi obodo oyibo ọ bụrụ nnukwu uru. Ọ bụrụ na ịmago depende na grade saa saizi ya ụmụ gị amarụ ma akpa ha ọ dị heavy enough to pay. Nke nsa then nsa na ebe alụ ga-emezi gị na ya bụ na imegidezi esi ya na ị nwere fada na be gị ọbịa ọgụ na ọ ga-asị gị na fada ma ekwe no fada ga-abụ your problem but by court or fada ka ya mee ihe a chọrọ ime. Nsa ngwa ya baba ọ baba nnọcheli o nnọkwa na moto ebe a chelie 1 hour apụrụ dị m nsị akwa anyị afọ isi taa o jecha pụta ọmụba amụ nsị gị na-atọ 1 hour na ebe eche ka ị na-amụrụ amụ ọ sị m nọọ ihe niile a m kwuru nọọ ihe a ka a gwara ya. Nsị a nne m ngwa natabazi ya ka anyị nabanụ n'efu nsị a ngwa natazianụ ka anyị na n'ihe mekwa nna ya dị egwu wayo bụ na nke anyị chi bụ nke Katọlik. Ọ bụ na ọ bụrụ nke Katọlik a nnakọta ụlọ ego n'ụwa ụna nnakọta ụlọ ego maka ọnụ m adị nkọ ana amamihe m ekwu ana agụrụ m akwụkwọ gụọ psychology dị enough na ama m ebe your problem ga-esi take it off. Mana Jesu wee sị ha do not call anybody master because your master is Christ. He is the focal point. Oboro prayer house will focal point. Oboro any individual is the focal point. Or Christ with the focal point. Kaira Piru's sight of who is in charge. Anya code you say Malachi. I am in charge. Christ is in charge. Let's look up to Christ in every situation through Christ our Lord. Ekwe n'otu Chineke. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dị onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe
onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ n'ịtụkọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelu mmadụ ịtọ ga-edu anyị na ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị n'ụbọchị tata iji welu uru nyelu gị onwe anyị, ezinụlọ anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Diwe n'anyị nụrụ anyị ya anyị. Onye mere n'igwe na ala, inwe n'anyị nụrụ anyị ya anyị. Ka anyị natazie isi anarụnye Chineke ebumnobi ndị ọzọ. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị ndụ m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị erunyegolu gị onwe anyị, ezinụlọ anyị, ọnọdụ ndụ anyị niile. Anyị ma ihe ị na-eme, anyị na-afụkwazi akala gị na ndụ anyị. Anyị wee na-ayọ ka ị nala anyị dịka onyinye gị n'afa Jizọs Kraịst onye nwe anyị.
azebiara ebelele ibe ọbụ akụnta azebiara ebelele ibe ọbụ akụnta som yame yame som yame yame som yame yame som yame som yame yame som yame yame som yame yame som yame tan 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 se papa se boneya ibe obu akunta se papa se boneya ibe obu akunta som yame som yame som yame yame som yame yame som yame yame som yame rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụburu ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị biko mee ka aja nke a ka ọ bụrụ gị aja na-enweghị atụtụ, were ebere gị nye anyị onyinye gị dị asọ n'uju. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe siri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ obe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe ya, si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eche ebube gị oge niile n'ukwe na-ekwe.
anyị arịọ ka ide onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wega na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị na ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
ụmụnne m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. Great is thy faithfulness, O God my Father. There is no shadow of turning with thee. Thou changest not thy compassions, they fail not. Although the being of forever will be. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, new mercy I see. All I have needed, thy hands has provided. Great is thy faithfulness, Lord, unto me. Summer and winter rain, springtime and harvest, sun, moon, and stars in their courses above. Join with all nations in manifold witness to thy great faithfulness, mercy, and love. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, new mercy I see. All I have needed, thy hands have provided. Great is thy faithfulness, Lord, unto me.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, ijirila ihe ọgbụgba ndụ si n'eluigwe zụọ anyị, biko mụbaa ike ezi omume gị n'ime anyị, ka o were onyinye gị kwadebe anyị nke ọma maka inweta ihe ikwere anyị na nkwa. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection for people that serve us, the military, the diocese, archdiocese are giving for the military. The choir. Omewo ya, Jehovah Jireh, mewo ya, amuni nwegwe mewo ya, omere ya n'oge ya, Chineke mewo ya. Mewo ya, Chineke dị ndụ, mewo ya, amuni nwegwe Mewo ya. omewe ya n'oge ya. Omewo ya, Jehovah Nisi, omewo ya, Alpha and Omega, omewo ya, omewe ya n'oge ya, Chineke omewo ya. Omewo ya. Omewo ya. Omewo ya. Omewe ya n'oge ya. Omewo ya, Jehovah Jireh, mewo ya, Alpha and Omega, mewo ya, omewe ya n'oge ya, Jehovah mewo ya. N'oge ya. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. We have exposition of the Blessed Sacrament every Thursday in our church, 4 to 7 p.m. It's bilingual. Come, let us adore Him. Thank you for your support to the annual Catholic Appeal. Through your generosity, we have reached our goal. May the Lord reward you abundantly. Please remember to redeem your pledge. If you have not, you can still do it because we're using the leftover for the sacristy bathroom. Reminder, we will be having the promise ceremony for children in the second year communion class, preparing for First Holy Communion on Sunday, November the 12th, at 9:15 Mass. Please arrive with the children 8:45. Parents are required to attend if your child is in this class. The rosary will be prayed every Sunday right after the 9:15 Mass. Bilingual, you are welcome. Anyone requesting Mass, the book for 2024 is open. Give 2 weeks notice. This week is Vocation Awareness Week. Let us encourage the young people in our life, children, grandchildren, students, friends, to be open if God calls. If God calls them to priesthood or religious life or sisterhood. Please remember. Obidomo saw this morning. Magagene. Ụmụnne anyị na-abọ nọ n'azụ ebe eni. 2 Sundays ago, ka ha meet him, sim na speaker anwa dị na that side, na ọ na-eme karakara na ọ dị ekweche ha ka ha na-anụ ozi ọma, na ha chọrọ igorie, gote a new one ka ha na-anụ n'ozi ọma. So this morning,
They have actually given me $500 for that speaker. Biko, Gozie na Maxwell kwụrụ n'ọtọ. Ọ ndị na-ekwu maka ha. Thank you. Chukwu gozie unu. Akpa unu si wepụta ya mmaji kwuru mmaji in Jesus' name. Agwa m parish maka ya. Parish si m na ha amaghị anyị ya mụ take care of it. M sị ha okay na nsogbu adịghị. Na anyị na-emebukwa n'ihe eme. Ihe a onye o metụrụ n'obi. Chineke ji agọzi anyị. Unu ga-echeta way back, one of our parishioners, Bo Anthony Ibe, Monia did the same thing for microphone way back. So, ihe metute n'obi, ịchọ inye ihe to the church, is either n'igotelie or n'inyel church ego ka ha were mee ya. Is serving God ka ha nchabu. Ịghọtago enwere onye a na-enye iche. Like this one, ego tie, it will just hang there. Onye ọbụla nọkwa n'azụ a naanị ihe na-ekwu. Otuto dịrị Jesu. Ụmụ nwanyị biko pụtanụ ka a gọzie unu. Unu dị ụtọ. Ndị nne mama. Fabia Roka. Ndị nne mama. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Edima Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne obiọma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Onye kere n'igwe na anị. Osebruwa n'ụlọ anyị. Ka mkpu akwa elu ọfa ntị. Osebruwa nọnyelu unu. Nọnyekwa mmụọ gị. Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị na-ekene gị n'isi ndị nne n'ụwa n'ofu n'ofu. Anyị ama ekenekata gị kwụsị maka na iji ha melụ ngwa ọlụ nke ezinụlọ. Ha wee bụrụ ugogbe nyere ezinụlọ anyị, bụrụkwazi ike n'ihe ọma nke na-abata n'ezinụlọ anyị. Ijikwazi ha mee isi ọmụmụ nke ezinụlọ. Jikwazi ha wee na-achịkwaba ụmụntakịrị nke gị bụ Chineke kewapụta n'ụwa n'ụwa. Eze nke ebube. Ebe ọ bụ na ụmụ odibo gị ndị a niile bụ onyinye nke si n'aka gị bụ Chineke bịa. Amewelụkwa ha niile na-enyechigha gị n'aka n'ụzọ pụrụ iche. Dịka ị gwara anyị n'akwụkwọ nke John 10:27 sị, n'ihe ọ bụla etinye n'ọba aka gị bụ Chineke na ọ da adafu na ata adafu. Enwe na-ayọ ka ijigidesi ụmụ odibo ndị a niile ike. Nye ha amamihe, nye ha nghọta, nye ha ike. Nyekwazi ha mmụọ nke ndidi nke ha ga-eji wee na-alụ ọlụ niile nke izube ha n'ezinụlọ. Tinyekwazi mmụọ nke ịfụnanya n'etiti ha na ndị di ha. Gọzikwazi ụmụntakịrị ha, ọpụpụ ha niile na mbata ha niile.
anyị yọrọ nke a site na Kristi onyenwe anyị. Amen. Ka Chukwu jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Kene omemma marata nare kene bada Badata narekene isi kendo barata narekene izuru geme omemma barata narekene izuru geme. otu dịrị Jesu. Biko anyị chọọ ka anyị metọpụ ihe anyị bido last week, so ka a ga-esi mee ya bụ ụmụ nwoke ga-anọ n'azụ ụlọ after mass, ụmụ nwaanyị agbada na basement jee mee nke ha ka ha na-eteke a little bit longer than nke ụmụ nwoke. So biko agbasa anana gbada na basement na ewuru nwaanyị, ọ bụrụ na ewu nwoke ị nọ na